na-ebulukwa mmadụ n'ọkụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị front and back ndị ochere ya dị front and back frọdesi kara aka ụgọrị ugwu Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okpuru ụka adịkwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọlụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu n'ụbọchị tata n'oge awa nke eziokwu bụ ihe anyị ji wee bịa bụ mba ya gbazuru na from the wall n'ụbọchị taa na sorry for that distraction n'ụbọchị taa n'oge awa nke eziokwu ihe anyị ji wee bịa bụ ife ọ ga-abụ ịmalụ it will help you. Yes, ihe ọ ga-abụ ịmalụ it will help you. Kedu ihe ọ ga-abụ ịmalụ anyị bịa taa ka anyị kụziere gị agba nke abụọ n'ihe gbasara nlọ gịnị bụ nlọ na ihe ị kwesịrị ịmụta na nlọ na ihe nlọ kwesịrị ịlụ n'ebe ị nọ na-abụ isiokwu anyị mana bifo anyị gaba n'iru o nwere ihe nchọ ka nkọwara gị maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ na soshal midia akọwara gị n'afọ ndị wee chi ọzọ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite mana bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji ma bịa n'ụbọchị taa ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ka na-aga n'iru anyị ga-achịkọta ya n'ụbọchị ikpeazụ n'ọnwa Septemba aja mbunye elu aja ịpụta ihe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu mana anyị anaghị eshi testimony na soshal midia maka ọdụrụ necessary ọ bụrụ ọkwanye ihe anyị ji maka ya bịa mana aka nte yu n'ike dị na aja a na-achụ n'ugwu ndị na-esonye na aja amarụgo ka esi eme ihe mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request then email donation token to the account number
ịchaatị m na WhatsApp agwazie gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-eplesi ya 3 prayer requests n'ọta, na-achụ àjà, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye na ọnwa ọbụla agwụ. Ndị mmadụ ebuku ego nke ọnwa Ọktoba. Ọ bụrụ na ị chọrọ isonye n'ọnwa ọzọ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ m ịchaatị m na WhatsApp, agwazie gị details I need from you. WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ka anyị kwụsịzie ebe a ka ahụ ọkwa ihe ama na ọ bụla ịchọrọ iso na ya bụ aja. Then nke abụọ, ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị nwere onyinye, dịka our mission is to help people live better life. Ị nwere onyinye ime ihe ejije na Nollywood na any department ọbụla, ịchọrọ ya isonyela our production. Our production na-enye the young people nwere vision opportunity to excel in life. So ọ bụrụ na ị chọrọ isonyere our production na ị nwere onyinye, bịa ụbọchị anyị ga-enwe audition ga-abụ 26th of September. Ọ bụ ụbọchị Tuesday. Yes, Tuesday na-abịa. Ịbịa na Jesus bus stop Oraifite. Idu ha na Jesus bus stop Oraifite, ebe ọ bụla isi abịa, isi Owerri, isi Ọnịcha side, baa moto si akwụsị na Jesus bus stop Oraifite. Akwụsị ya anaghị ebe a, jụọ ese hotel dị n'azụ gas plant dị ga-afụ ya, onye ma Bụsọbakụ hotel. Ịbịa ebe a, ị ga-anọrịrị ebe a before 12 noon ma ọ bụrụ na ị chọrọ iso na ndị a ga-eme audition. Yes, ka bụ ofu. Nke ọzọ si bụ ọ bụrụ na ị na-esonyere m n'oge awa nke eziokwu na ị na-awọchi site n'Eziokwu TV, mana ị chọrọ ka ị nụkwa nkụzi ọzọ, ma ọ bụ na ị chọrọ ka ị share mmadụ, jee na ma YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite ka ị wọchịa ya. Anyị nwere over 1000 lectures, nkụzi dị iche iche n'ihe gbasara ọdịnala, maka na nkụzi anyị na-akụzi kwa ụbọchị for years. Ka bụ ofu. Nke bụ ị ga-aghọta bụ na ọ bụrụ na ị na-awọchi site n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ị wọchiri na channel a, ọ dị very unique. You cannot see it in another channel. Any movie ọbụla ị wọchiri na channel a remain exclusively owned by this production. Jee na ọ bụrụ English movie, jee na Ugochi tubelu movie productions watch ya. Ọ bụrụkwanụ nọ Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Ya gasị. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa ụbọchị taa. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na nlọ agba nke abụọ ya ka anyị chọrọ ịkụzi. Anyị akụzibugo maka ya mbụ, mana anyị chọrọ ka anyị kọwamie ya ọfụma wee chịkọta ya. Akụwagoro ngigere bụ nlọ, wee gwa gị na nlọ bụ all spiritual vision a na-enye every human spirit. Every human spirit nwere ability ịlọ nlọ, depending na etu onye anwa si wee kwado onwe ya. Yes, enwere ndị na-alọ nlọ ugboro kwuru ugboro. Ndị otu Joseph onye ọka nlọ enwere ha. Nwee ndị na-alọ nlọ once in a while. Mana whether ma ị na-alọ frequently ma ị bụ onye na-alọ nlọ once in a while, ihe dị mkpa bụ the ability to extract the message therein. Nlọ ọbụla egosiri gị na nlọ nwere ihe eji pass ya bụ message. Unless na nlọ ị na-alọ nlọ ịba, nwere nke anyị kpọrọ nlọ ịba. Yes, nke a kpọrọ nlọ ịba bụ just soul wandering in the spiritual realm. Soul wandering in the spiritual realm nwere ike ime mmadụ ọ na-alọ nlọ dị iche iche, ụdị a na-akpọ nlọ ịba. Nlọ enwero spiritual backing. Nlọ ndị a ka a na-akpọ nlọ ịba. A na-abụ ya sị na mmadụ na-alọghịrị nlọ. Enwekwara ihe ka ọ sụrụ ya. Ọ bụrụ na nlọ gị adịghị enwero basis, nlọ gị enwere any
iota of truth or tendering go a message. Fact, learn a law from January to December, and none of them name not able just so. And lawyer basically at your wife no 1 minute. He up that Obioye de two and they were so wondering. More be an agari or chicorono. Then Augustina, something is wrong somewhere. Only he gave me, he when we can name what the right message. Yes, you have to cleanse your spiritual part in order to be able to attract the vibrations from the light region. I want to hear you guitar. I'm trying to call my students. Only one and some question how things work. Yes, going spiritual is very important on earth. Makana mado bumo. And in order to live in this life of gross material as a perfect human spirit, you must always go spiritual. In order, why you are going spiritual is this. But can you we can align all yourself with more? You must build what I call personal relations. Personal relations with more. Nke bụ eziokwu bụ na ike dị. Enwere ụmụ ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma. Ndị ọ bụ ọrụ ha nwa bụ dị ndị ọ bụ ọrụ ha ịna-eneta ihe niile Chukwu kere anya nke dị beyond physical sin. A gwara m gị na ihe niile dị n'ụwa nwere physical and spiritual. That is, spiritual aspect of it bụ that aspect which you cannot see with your korokoro eye. Those things that normally happens in the spiritual, but you cannot see them with this your gross material eyes. In this world of gross matter, what you must know is this. If you will be able to connect yourself firmly with the spiritual realm, I can tell you the spiritual movement control the physical. So what you must do is to align yourself with that forces in the spiritual in order to build bridges in the world of unknown, the spiritual realm. Because they can see now before anything will take on form in this world of God's matter, that particular thing must have taken on form in the spiritual realm. Oh, nyaka eji sigi bere na-ekwubi okwu na-ajụ okwu na-eme ihe ị kwesịrị ime, like keeping your thought pure in order to reverse whatever that is there in the spiritual realm that you don't want. You can reverse it by living a positive lifestyle. Then by so doing, you will be able to pay up the debt, clear up the mess that is bringing or attracting those negative vibes to you. So you can actually do something. Stop folding your hands now. Begin from your positive mindset. Begin from changing the inner you. The inner you. Then that one the inner you and the physical you. The inner you is controlled by the spirits, but the physical you is controlled by the intellectual mind. So, but I can tell you, the spiritual control the physical. Makana mmadụ nwụọ anwụ na mmụọ. Then it's just a matter of time on one effect. Some of these people here have they pass on. About that exact that day, how could you women and under how Madu were came for a while. Na more manani wa
ọkadị ndụ. Anyị na-akpọ ha ndị nwụrụ anwụ na-aga ije. Mmadụ nwere ike ịnwụ anwụ mana ọkara aga ije, mana in the spiritual realm the person is gone. Now ihe anyị bịara ịkụwa taata gbasara nlọ, anyị wee kwuo akụwagoro gị na part 1 ya sị gị na ihe ị ga-ama gbasara nlọ ọbụla, gwagwa gị ihe kpatara mmadụ ji alụ nlọ, sị gị na ihe kpatara mmadụ ji alụ nlọ ọbụla when you are asleep, your body radiation have risen some quality grips from the spiritual you. So onyanwa melo enwere kind of small detachment in bonding between their earthly radiation and their physical and their spiritual radiation. So therefore the spirit will share a little bit in those realms which physically, if you are totally awake and in charge, you will not be able to see what is happening in those spiritual realms because of your level of maturity. Yes, whenever mmadụ ga-amature ruo na mmụọ, onye a nwere ike ịdị fully awake, nweta message ihe na-eme in the spiritual realm, but all gradual process. But I'm actually addressing to you as a newcomer in order. Ihe na-achị kọwala gị bụ na you pay attention to your lifestyle. Why it's important is this: once you start to live a good life worthy of emulation, in a be that good life, na try nwere ike detach onwe gị from earthly distractions. Yes, by so doing, you will be able to always free your mind, your spirit, so that your spirit will always be free to wander in the spiritual realm and to extract some information back to you. So when you are asleep, your spirit can actually do what we call astral travel. Yes, in those astral movements, your spirit can actually get some certain pictures of what is happening in the nearby regions where you belong and transmit those information to your back brain. Then, and the back brain will now transmit it again to the frontal brain, which is the intellectual brain, for you to be able to grab the earthly meaning. So agwago gị na ị nwere ike ịlọ nlọ dị iche iche na nlọ na back brain with the spiritual antenna. We receive it and pass it to the frontal brain, which is the intellectual brain, for you to give that your law a meaning. Yes. Mana ọ bụrụ na enwelu kind of distorted link between the back brain and spiritual brain, onye agbata anyị nwere ike ịlọsi anụ ịpụta n'ụtụtụ ịma na ịlọrọ nlọ mana ime ịlọta ihe ịlọrọ. Ịlọtagoro ihe ịlọrọ, ichefuo ụfọdụ, cheta ụfọdụ. Then our need chefuru echefu entirely. Ihe ọ pụtara bụ na you need to do something consistently to clear all the negative vibes around you, so that when that ball na pass the message, you will grasp it. Magana esigone pass the message, you will say what on the madonando. So gini ka na-ekwu maka ya, learn very well how to purify your spiritual part, so that you will weaken and what are the right message. Your dream, how accurate your dream got, largely depends on you. It is your kwado, and for the realm you are operating from. Abnorone in a operate from the lower region, very down lower region. Then all the obvious. Now some of the things can have what is happening in this lower region. Always make sure that your inner thought is pure. Because if your inner thought is pure, you will not have any burden
that will hinder their spirit, that will hinder your spirit from traveling to get some information back to the spirit, as into the consciousness. So that is why you don't need to corrupt your vibrations by living negative lives. Ka mmalụ ga ọtụtụ ndị mmadụ enwere ọtụtụ ndị mmadụ nlọ ndị mmadụ na-alọ bụ abụrụ spiritual dreams. Yes, o nwere some dreams ndị mmadụ na-enwe, mana those dreams are very carnal. Those dreams are very carnal in the sense that those dreams don't have any iron of spirituality on it. So therefore, those dreams are only any spiritual message on our past at all, because of na onye dey etu anwa akwadoro etu o kwesịrị isi wee kwado. That is the problem. So but ọ bụrụ na gị nwa na onwe gị chọrọ spiritual benefit, one, you change your lifestyle. Your lifestyle must be positive. Yes, your lifestyle must be positive in order to clear your spiritual path clean, and so that you will be able to be receiving messages for the light region. Let me give you an example. If you're a type that lives your life is filled with so much noise. So much noise is in your life. You don't even have time, 5, 10, 15, 20 minutes set aside every day for your spiritual detoxification. That's your spiritual exercise. Then you will never make a headway. So, you change the tense. As you go read, no one will hear you. I can tell you can turn it around if only you can develop spiritual consciousness. So he game able. I want to know governor. Here they go beyond able either what cannot lift you, then you are not serious. The truth of the matter, sometimes what we normally dream of, this our mind is like photocopier machine. Then the eyes will get see those things and pass the information to the mind, and the mind will keep it as a storage and save it as computer normally save something. Now, at night, if you are a type that always, before you go to sleep or during the daytime, you're always thinking about what is not necessary, thinking too much about earthly things, thinking so much about what will not even add value to your existence, then how will you progress? How do you expect to a long battle? O nwere ike ihe ga na-eche na n'oge daytime bụ etu ị ga-esi wee tinye aka n'ihe ọjọọ, ma wee tinye aka na inwe bad company, na-ekipụ ndị ajọ enyi. Ị nwere ike ihe ga na-eche oge ịdị awake bụ etu ị ga-esi mee ihe ọjọọ, etu ị ga-esi wee chee maka opposite sex. Ihe ndị a niile na-eche abụrụ ihe ga-enyere gị aka spiritually, believe in me. And in nature, the to a man can be ndụ n'anụ ahụ, he will say full time a carnal person. Because he was read on earth as a human spirit. Can he get me nandua? He will put it. Oh, yeah, was it that we in nature. Can he hang game? Can we get put in nandua? Can he hang game? Can we get follow? Ọzọ Igbo ndụ, kedu ihe nwere ike ime ka nwee ike impact ya positively to the lives of people that come across me? Ihe ị ga na-eche bụ kedu ka ị ga-esi wee be a problem solver to many. Ihe ị ga na-eche bụ kedu ka ị ga-esi wee na-enyere ndị mmadụ aka. Kedu ka ọ ga-esi wee bụ n'aka gị ka ọṅụ ga-esi bata n'etiti
mkpụrụ obi ndị mmadụ dị iche iche. Ihe ị kwesịrị ide eche fill your mind and thought with bụ goodies. Etu ife ọma ga-esi mele gị na etu ihe ọma ga-esi mele ndị agbata obi gị. Onye abụ ihe kwesịrị ide fill your mind. Mana ọ bụrụ oge ọbụla na ihe na-efill your mind bụ lost, I can tell you, you can never be progressive. You know why? Ụwa bụ nke na-akpọ onye ọyọwachi ya. Ọ bụrụ na ihe na-eju ya mind oge ọbụla bụ ndụ anụ ahụ, n'ịbụ nwoke ị na-eche maka nwaanyị oge ọbụla, ị bụrụ nwaanyị ị na-eche maka nwoke, you can never progress in life. Great minds, great people don't have time for all those things because they are a form of distractions. Yes, life is all about what you sow, is what you reap. Go and read Galatians 6:7. God can never be mocked. Whatever you sow is what you reap. You always pay more attention. You long. Man of gear, ladies man. Go on a common way, you are. As no like you got to go on your one waffle. I won't know why we had a band and we hear what they in quantum. Man, I can tell you, nobody can serve two masters at the same time. If you want to serve the idol of Mercury, I want to hate your serve beauty. Now I hate your serve. Believe in me, you can never serve it well and serve idol of Momo. There are two different words. Yes, because everyone in LGNA feel your mind. The man ogo he can nature here, and what they brings abroad has nothing to do with wealth. Because you are not thinking along wealth creation. If you want to be successful, you want to create wealth, you always fill your mind with wealth creation. Yes. Your mindset must change. You must think like, if you want to be a millionaire, you think like a millionaire. You cannot be thinking like a motherfucker. You want to fuck women and you want to be rich. It's not possible. Rich people are people that focus more attention on how to create wealth. And they think and work towards that. That is what is important to you. Life is all about choice. So ọ bụrụ na onyanwa ka ị na-ayọchi gị gbasara entertainment, playing around, having sex, living your life, you ụla ga-ejugo onye nwụrụ anwụ afọ. Mana agbacha egwu agụọ mile, o nwere ike na dị by the time you lose 40, 50, by then you see, hey, nekwa ihe mere onwe m ka ị ga na-agụzi that time. You can see, look around, you will see some men life hard like that. Because some of us of ma. So he was saying that I think some of the people creating mind. Mark Zuckerberg, the founder of the Blue app, is how many years? 30-something years. 30-something years. But he created Facebook when he was, I think, early 20s. Or I mean 18 years. When he's still in secondary school, in college. He created the app where people create and meet friends. He focused on time. That time, ndị mmadụ ka ji na-egwuregwu na-emekasị na-eche maka nwaanyị wụ time Mark Zuckerberg ji wee think about ihe ọ ga-emekọ wee bara onwe ya. The truth of the matter bụ na time anwa ndị mmadụ ji na-ewesi for unnecessary bụ time ị ga-eji wee mmadụ ga-eji chukwu onwe ya ọnụ, jụọ onwe ya questions. I won't continue like this. Where am I heading to? Because one thing I can tell you, achieve greatness. Whatever you need was a pressure. Entertainment, woman, you get them in abundance. I can tell you. If you achieve wealth, yes, you achieve wealth. Even though at the end of the day, it's in thousands you get. So, you have easy, meaning that it was a
nke ka mkpa anwawo greatness. Once you are great, other entertainment, that your greatness will attract them. If you become successful today, I can tell you, ọ bụrụ na ihe dị mkpa bụ ịta anụ nchi maọbụ ije na beer joint maọbụ ụmụ nwa, naturally they will come in. Ọ gụnwa ga-eji aka gị na-achụ ha achụ. Mmadụ ụfọdụ ga na-enye sign, ụfọdụ ga-adịkwu bold enough ịgwa gị maka na ihe mere n'obu na ịnweta gị ihe a na-achọ. ịghọtara ya? So all those things, mana ọ bụrụ ụzọ je chọwa those entertainment, hapụ the key thing bụ greatness. Onwe oge ọ ga-eruo ifu na as long as you jiro greatness, na entertainment ahụ na-achọ bụ eyuzucha gị when you are still young, atọmpụọ gị na anya around. Ị ga-afụ ụfọdụ ndị asị na ha mere ihe na the end of the day they lose nothing. So but what I'm telling you is that ọ bụrụ na ị hapụ those 10, fill your mind with ị na-anakpọ ụra, ị gara ajụchi gị bụ kedu ihe m ga-eme ka m bụrụ great personality, kedu ihe m ga-eme ka m bụrụ a problem solver, kedu ihe m ga-eme ka m wepụta ihe na ndụ a, kedu ihe m ga-eme ka ndị mmadụ si n'aka m wee pụta ihe, kedu ihe m ga-eme ka m bụrụ a source of joy to so many. Ifu na a ga-ebidota ịgba gị alụ, mmụọ ga-ebidota ịgba gị alụ na ihe dị etu ị kwesịrị ime. Take your time. I remember when I was growing, mmụọ ji aka ha na-atụnye m alụ, na-eledi m to the right people, ndị niile mmeji ọzụzụ na nke ha. Onye lụcha orie njecha ọzụzụ niile ahụ, ihe niile abụ ihe mmụọ ji wee kwadosie m ike. Now etu a ka ọ dị na gị. Ihe dị na ya bụ na mgbe ị na-ịnọ maka na onye chọba enyi ya, ọ bụrụ na mmadụ na onwe si na ihe ọ na-achọ abụ ihe ụwa, ihe nwere isi, maka na asị na onye begodo nwe ya anwụ ya obefuru chi. So ị ga-agba exactly ihe ị na-ayọ, ihe ị na-ebu n'obi gị, maka na aja ma 277 na ọsị yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. Meaning that na n'ọgụnwa ga-eme gị an effort. O nwere ndị knowledge ọbụla ị nwere kịta bụ a west. So kedu mgbe ị bịa na-think na-asị kedu ihe ị ga-eme. Enweta m the first time m jere je mụọ programming. Ọ dị ụtọ na ọ na-abụ na-eme my spiritual exercise na spiritual exercise. Ana m ajụ mmụọ kedu ihe unu chọrọ ka m mee ka m wepụta ihe na ndụ a. Ma wee gwa m sị m jee mụọ networking, m jee mụọ programming, m jee mụọ ihe gbasalụ m jee ka eme ntụnụ m ihe gbasalụ both online marketing and online importations and online. So I was very busy. Every time I marry my computer, I stick in doing some research. Ihe niile abụ ọzụzụ niile ị na-enweta na-abụ ihe ga-enyere gị aka in future. Onwere ndị knowledge ịnweta kịta abụ in the west. So but ọ bụrụ na ị hapụ ịkwado onwe gị ọfụma, je na-emekasị ihe nwere isi, ihe ndị enwere isi nwere oge ọ ga-alụọ ịfụ na oge oke ibu. So ọ bụrụ na ị bịa emekasị ụmụ ihe niile ị na-akpọ ụra n'abalị, ịfụ na ihe ị ga na-afụkwa na nlọ ga-abụkwa ihe nwere isi. Mana ọ bụrụ na ị kwadoro ọfụma, yọọ mmụọ ihe dị mkpara uru, ihe ndị ọzọ ka a ga-enye gị. Ka mmụọ ofu a bifo mmechie. Ọ nwere onye a na-akpọ King Solomon. King Solomon bụ onye ọbụla ma site na akwụkwọ anyị gụrụ n'ọbụ akpọrọ ya, regarded ya as the wisest man on earth. Ọ bụ eziokwu. That wisest man on earth ka a jụrụ kedu ihe ị chọrọ. Chukwu Okike sịrị ya yọọ ihe dị ya mma. Ka Solomon yọrọ. Solomon ọyọrọ ụmụ nwa, Solomon ọyọrọ ụmụasa, Solomon ọyọrọ cute and fine guys. Ọyọyọ no. Solomon sịrị ya sinye wisdom. You know, enyezie wisdom. Solomon wee were wisdom ahụ wee bụrụ great personality. Solomon na mgbe ọ bụ great personality ngwadezie na ụmụ nwa ju ebe niile, nke a gwara ya na Solomon nụrụ 1000 wives and 300 concubines. Ịfụrụ ya? Mana ọ bụrụ concubines and ụmụ nwa ka o bụ ụzọ ya. Ihe o bụ ụzọ wee ya ọ bụ wisdom. Maka na ọma na wisdom na-eweta akụnụba. Maka na ọma na wisdom nọmba 6 ka ọ ga-eji wee ma ihe o kwesịrị ime
wee dị great na ndụ a. Jee gụọ Hosea 4:6 ọ sị, my people are suffering because of lack of vision and knowledge. So all those things you need to seek first. Yes, once you seek them first and achieve them, other side attractions, other ụmụ nwa life niile anyị na-ahụ ịta ndụ ma ọ bụ ije ihe niile will naturally come on their own. In fact, ọgwụ ejiji aka gị na-eme selection. Mana ọ because na ị ga-ebugoro ụzọ chọgoro nke ka mkpa. Nke cha mkpa ahụ dị successful. Nke ka mkpa ahụ ịchọta ihe dị mma. Ọ bụrụ ka ije tinye aka n'ihe ọjọọ maka na itigoro aka n'ihe ọjọọ ya sin will find you out. Maka na onye mmehie nwere udo. Tinye aka n'ihe ọbụla ị na-eme. Ihe ọbụla ị na-eme bụrụ ọka ibe. Ị bụrụ onye na-amụ ọrụ, tinye aka n'ọrụ amụtụ ọfụma. Ka onye gwara na ị nwere ike ịmụta ọrụ ka ọ gaghị, ihe a nwere ike ịmụta ọrụ ka ọ ga kụziri ọrụ. Maka na ịkpakọrọ ọnụ na-eme ọga kụzichagoro ọrụ anwa, ị naruo n'abalị ị na-eche maka ya gba ọrụ na ị chọrọ ịgba ọka ibe n'ọrụ a. Ịfụ na ụmụ mmụọ ga na-abịa atụchasịwa ụfọdụ alụ. Ịfụ na ị nwere ike ịlụwazi ọrụ anwa ị ka dị great karịa ọga kụziri ọrụ ọ na-eme eme. So gịnị ka m na-ekwu? Know it in mind, ụdị ihe ị na-ada echebe n'obi gị. Maka na ụfọdụ ihe mgbe ụfọdụ ihe ahụ ị na-eche n'obi gị wee na-agbuola bụ ihe ị ga-alụ na nlọ most of times. Maka na ịdị too carnal because of na ihe ị na-eche bụ ihe anụ ahụ. Nlọ gị because na ebe ị na-emedebe operate na the world of the gross matter, this world. Now ihe ị ga na-alụ nlọ bụ ihe na-eme n'ụwa ama add value. Mana ị bụrụ onye na-ege aga spiritual na-eche maka ihe mmụọ, na-eche maka ihe ọ ga-abụ ime ka ị dị great na ndụ a, then ịma na ị na-eme operate na higher region and mmụọ gị ga na-aga na higher region na-ewetara gị information, na-ewetara gị update. Maka na onye tụfu ọtọ ụta mana dị ụtọ na ebe ị na-efocus ya mind abụrụ ebe ga-enyere gị aka ka ị wee grow spiritually. Achieve anything. Ị na-akpọ ole ihe ga na-alụ na nlọkasị. Mana ị na-aga spiritual efu na mmụọ ga na-abịa n'ezi gị ozi na mmụọ na-agwa gị ihe ị ga-eme ka ị wee du ude na ndụ a, ka ị wee bụrụ onye eji amatụ. Ka m kwụsị ebe ọ nwere ịmatago ihe anyị kụwara gbasara nlọ. Ọ bụrụ na wọchị a kama arụ wọchị a part 1 ka ị wee nwee ike link anyị ọfụma na part 2 a anyị ji wee nwee conclusion ihe gbasara nlọ. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a maọbụ na ị chọrọ ka a gbara gị afa miri emi, send ya meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ndị Friends of the Temple, n'isi ndị Children of the Temple, ya na n'isi ndị sonyela anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba. A sị na ọmaka ga-emela ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. A sị m na akakaka anyị ama ụnụ, ajijiji anyị ama ụnụ. A sị m onye si na akwụ na amacha na mpama ya aba na nke ya. A sị m osisi na afro ụnụ na-atụ ufere. A sị m ufere amapụtiri ọnụ kama ya bụọ n'ukwu. A sị m na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anara obodo. A sị m na ụnụ gbuo n'ihu na ụnụ ga-ebute mma, na ụnụ gbuo n'azụ na ụnụ ga-ebute mma, na ụnụ gbuo n'aka nri na ụnụ ga-ebute mma, na ụnụ gbuo n'aka ekpe na ụnụ ga-ebute mma. Maka na ejiri ọnwa adịba eme mgbọrọgwụ na nwa eze bụ eze. A sị m na ihe ọma ga-emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Udo dịrị ụnụ, ka ọ dịkwadụ n'oge awa nke eziokwu echi niile. Daalụnụ. Ndị enyi m ndị YouTube na ndị Facebook na ndị soshal midia, ndị enyi m metara onwe m na ndị TikTok, ekene na I love you all. Ọ bụrụ na o nwere meseji ị chọrọ isendịrị m meseji nke aka mkpa, ịma na ọ ga-abụ WhatsApp meseji only. Nọmba nke mbụ mkpọrọ, ọ bụrụ na ịkpọ ya, ọ bụrụ na m epikọrọ my PA wp, mana nke a m chọrọ ịkpọ personal WhatsApp nọmba, mana ọ ga-akpọli WhatsApp nọmba please. 0805 78 37 672. I repeat 0805 78 37 672.
ya gazienụ n'ọfọ.